Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Anyị gbuo n'aka nri, anyị ga-ebute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-ebute mma. Ụmụnne m, ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko gbanịa na-esonyere m ma ọ bụrụ na ị naghị esonyere m, ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ada kwuru na ọ dịghị onye ọ na-atụ egwu, maka na ọ naghị atụzi Chike egwu. Oge ahụ ọ pụrụ n'abalị ahụ, ụla ekweghị Chike alahụ. Chike lahụkata ụra, o binie dọ n'ala jụba chi ya ajụjụ ihe mere o ji wee lechaa ya anya wee nye ya ụdị ajọ nwaanyị dị ka Ada. Nke a mere ụla apụọ ya n'abalị, maka na ihe ndị a na-ebuzi ya eje atakwu. Oge ọbụla ọ na-aga n'ụzọ, ọ na-atakwu. Ihe ọ na-atakwu bụ ọnọdụ Ada debere ya. Ọ bụrụ na ọ bụ mgbe Chike dị n'ụdị ya, ihe ọ ga-eme Ada ma o jesịa bata. Mana ndị Igbo na-ekwu na onye akwọ n'azụ anaghị ekwusi okwu ike, maka na o kwusie okwu ike, akwọtuo ya. Onye a na-enye nri enye agaghị ekwusi okwu ike, maka na o nwere otu ọ ga-esi kwusi okwu ike, akwụba ya agụọ. Mgbe ahụ, mgbe agụọ gụọ ya, o kwuo na ihe ya kwuru na ya ekwughizikwa ya. Ụmụnne m, unu ahụlanụ ọnọdụ nwaanyị debere di ya ejeje ana ana na-eje atakwu. Chike nọzi na-eche ihe ndị a, na-eche ihe ya onwe ya ga-eme ka o wee mara ma ihe ndị a Ada na-eme ya na ọ ga-enwenwu ike ịdị na-echezọ ụfọdụ ihe. N'ezie, a sị na ewu dị ndụ mana mpi ya kpọrọ nkụ. Chike nọ ndụ ma ọ bụghị ya nọ. Ihe eji mara na ọ dị ndụ bụ na ọ na-aga ije, maka na ihe ndị a Ada na-eme ya egbuola mmụọ ya, maka na o nwere ebe a na-emerụ nwoke ihe, egbuo mmụọ dị n'ime ya. Ọnọdụ a ka Chike nọ ugbu a wee mechaa wee kwuo na nna ya sị na nna ya kwuru mgbe ọ dị ndụ na onye na-echezọ ajọ ihe a gwara ya na-adị ndụ nke ya, dịkwazịa ndụ onye ilo ya. O wee kwubie na-ayọ Chineke ka ọ nọnyere ya, ka ya mara ma ya ga na-echezọ ọnọdụ ụfọdụ ndị a nwunye ya na-edebe ya. Mana ọ na-eme o mee ka ọ ga-echezọ nke Ada gwara ya, Ada gwakwuo ya ọzọ tinye n'elu ya. Nwanne m, aga m akwụsị ya ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Biko tụsara m ozi a. Ndewo, ka o mesịanụ.